ndị Anambra abụkwa ndị nke agwara ka ha gbaa mbọ wee lụ nya bụ amụmọlụ dịgasị iche iche bụ nke gọọmenti nke steeti a rụrụ na mpaghara obodo ha dị iche iche ma gbochie ndị mmadụ imebi ya. Onye nta aka anyị bụ Ngozi Obileri bụ onye ga-ewetara gị nya bụ akụkọ n'ụzọ pụrụ iche. Chief Ezeajughi kọwara na ọtụtụ obodo nọ na mpaghara ya bụ ụzọ na ndị na-arụgasị ụlọ ewerela aja na nkụ wee mechie ọwa mmiri ahụ arụrụ wee mezie na mmiri anaghịzi aga ọfụma na ya bụ ọwa mmiri. Dịka Chief Ezeajughi si kọwaa, iji aja wee kpochie ya bụ ọwa mmiri bụ nke gọọmenti achọghị achọ kpamkpam ma bụrụkwa nke ga-eme na a ga-ada ndị mere ụdị ihe ahụ nra. Ọ kụziri ndị na-arụgasị ụlọ na ya bụ ebe ka ha were aka ọkụ kpopụsie aja na nkụ ndị ahụ ha wụnyere n'ime ọwa mmiri, nke bụ na ọ bụrụ na ha emeghị ya ngwa ngwa gọọmenti ga-ata ha ahụhụ. Dịka ọ nọkwara n'oge ahụ wee kọwaa na ọ bụrụ na akwụsịghị ya bụ ihe ngwa ngwa na ide mmiri bụ nke kwesịrị dị na-aga n'ime ọwa mmiri ahụ ga-apụtazi na ụzọ eterekọta ma mebie ụzọ ahụ, ọ gaghịzi anọte aka ma kwuo na ọ bụrụ na akwụsịghị ya ugbu a na ọ ga na-aka njọ ma mmiri bido zosibe ike. Abụ m Ngozi Obileri.